I got fair na no level na. Matthias onye na-eme ebe a. Okay. Nakwa ọmụ ahụ ihe na-eme ụlọ agwazi na m. So I know when you were Nambia Batumore break yet again. So now how I venture a metalunaka. Since you are not draw Matthias, I will make video. Now when I comment in the mud. Comment in the mud okay, go see and look at very bitter. Okay, we prove your point. He will prove your point that Jesus and all. Yaki which one nigga dead. No good of Jesus. Yakoji very kaguru babo can one nigga war because of Jesus. Agwa moon no your gadika chion efe. I am Yesu. Without favor or fear. Can Jagwagia. Gama to give. War your you got a she never. Shunu Bushu be a boy, be added a one. Dini ne bundio or Dilova, if only Bufa will. Onyo enemy of God of Israel. Okay, we are. Oh, Kosiana. Onyo never hocho. Okay, we are. Ojabani, we have one over the may have a one way to give me. Nyaga wago kusugo forever. Chia we tyrant. Okwesro ka na ekwuti ebe mmadu no. Nya bata ni je na go ha bu ka ebu endo ka. Just that Matthias says I could say na ya amadu go chukwu before ndi abia. Gini ozo na ese. Kini bo bi ja wago njo. You will be next. One day can go way head will be next. Onye ọbụla onye chi ya na-egburu nwere ife ga-eme ya. Ndị be anyị ekene m unu ya gaziere unu onye mana ege m ntị n'ụbọchị nke tata biko. O wee nchọ ka m gwa nwanne anyị nwoke bụ onowu Igbo. I've been seeing videos na-eme na-akpọ Christians na chi ha na-eme nka chi ha dị wicked nka ọzọ. Na Matthias si onweghị ọjọọ Matthias mee. Not just not see that na have go ching na chia bunka men cause oh no, let me tell you something, my brother. If he and you name, you guys are just causing problem between Christian and Indomenana. Now let me now ask you a question. Oyi anu Indomenana na-eme kita anu abaghị na-eji mmadụ agwọ ọgwụ ego egbuche mmadụ. Oya bụ dime na omenala. Oya bụ omenala. Christians have never for once preached about hatred. Or maybe preach otigi shibu one negi, mo wedisi one may more stay know your hand with your banner. It's all about peace, unity, love. If naya fuma di begina yotishi fo ginaya. This is what Christians preach. Now Matthias coming to Matthias no na balo ogo. There is one certain time Matthias says I could put online we see that now. Na call keza fi akpati eyi nwoke na ele because of onye omenala na-ele akpati ozi. That is actually meant for Christians.
Matthias ga-afụta ebe mmadụ nwere moto accident ma ọ na o wee ihe ọjọọ melụ mmadụ, Matthias pụta ọgba ya n'iru akwụkwọ wee chịa ha ọchị. Is that omenala? That thing omenala? During the time of, I might not know anything, but during the time of our forefathers, from a little history I heard, o nwere ihe ga-eme ka ife ihe ọjọọ during that time wee kwụrụ ebe a na-eme that ihe ọjọọ, aja ana ga-egbu gị. During the time of our forefathers, ị ma nnọkọta were ihe dịka poison nye mmadụ ibe gị. During the time of our forefathers, ị ma nnọkọta ezu ori because a na-ewe as na-alụ. These are what true omenala is. Onye omenala dey preach hatred. The main omenala ndị Igbo dey preach hatred. Children ese unu abịazina na-deceive young youth na-grow up. Ọ na-abụ sometimes ịkọ akụkọ gbasara omenala gbasara ndị church, I will just be looking at you and be laughing. What you are doing is wrong. You are misleading youth. Even Matthias is misleading youth. This is very wrong. Can we just for once preach love and unity? Onowu Igbo, you think that Christian is the problem of this country, abi? You think Christian is the problem of this country? Imana bịa na Christian, asị ndị Christians, okay, oya mind your business, let Christian help Christians. Ndị omenala yewelu na omenala ibu n'aka. Do you think you people can survive it? Do you think you people can survive it? Instead of a platform na-preach about peace and love, kamakwa were ya na-eti ọgbaghara tielu mmadụ ibe unu. Anyị ncha bụ ofu, no matter the kind of destiny ị na-efe, whether you are a Christian or ma bụ onye omenala ma bụ onye Muslim, anyị ncha bụ ofu. Let's stop this nonsense anyị na-eme online. We are all the same. I took everyone as the same. All the same. Chukwubiekele. They are nobody. Even Matthias that felt that he knows everything, and you that is even preaching, are you the owner of your life? You own none of you own your life. None of you. Ole na manwa n'ụwa. Ma onye na-eje agba akpati ozi kezafia video na-asị that is meant for Christian. That same akpati ahụ ị ga-abakwa n'ime ya. Ị ga-aba n'ime ya. Ana akịta na afụ now is meant for everybody. Everybody ga-abakpu n'ime ana. Even mụ na-ekwu ya akịta, there is time that will come, I will go. The same thing goes to you people. Let's use the little time that we have and preach love. Can we just live in peace in this country? Can we live like family that we are? And stop all this criminalization in a preach hatred ebe mmadụ ibe anyị nọ na-preach ihe na-ewere isi ihe na-destroy mindset ndị mmadụ. This is unfair. Oh no, we stop it. You know nothing about omenala. I know nothing about omenala. The same thing goes to Matthias Ezeaku. He don't know anything about omenala at all. Go and ask questions. Ask questions. If your father is still alive, go and ask questions. Ask your father, ask your grandparents if you still have. I still have grandparents. I do ask questions. I do have questions. Nna bumbia like this, I will just ask them. This thing is not good. Before things get out of hand in this country, let's learn how to preach love. Well, our platform preach if preach and stop being separating iche online. No, it doesn't work that way. It does not work that way. Mgbe Matthias Ezeaku arrest, all the same ndị Christian and BJ Megan, BJ after her. Why did they arrest him? Oh, because of church na-ekwu akpọghị nka n'ọnụ. Second arrest mere ya. Gimme eji wee mee ya second arrest. The same NGO all of the same Christians being now from that NGO.
Why are you people like this? Why is it that you people cannot see truth and say it? This is very, very unfair. Why can't we stand together as one? Now, wow. One can no se ka ngwa unu to si dim n'obi because it's becoming too much. Oye ma yo chikwu okwe ya na comment section. Let's stop all these things because it's getting too much. It's getting out of hand. Ya gazelu because you watch it, share, comment, say your own opinion because all these things we need to stop it. Share this video, click like. Thank you so much and God bless all of you. Can you see the need to you need to be positive towards Yama. Corner connect positivity around Yama. Way in a bayadi, but I not command the honor. I know when who be open, I can teach and somebody teach. Hana wonder if I name I need John. I will down that maybe in the problem only which I don't give myself for mana. Only but I got one only one here. Didn't need cholo. I love Nigerians. Nigeria and I will be Igbo. Uburuni in Africa. I love Nigerians. Joyous and I will know when coffee which made on the Omole Fibo. Kedifija one nigga so they had drunk him before. He Jenny Abono of Jesus. Afa no a weapon after between Genom and Name. It was him and Alpha. He had a force in your mother for that like by force, everybody by force. Everybody force. You all want to blue, they put 3 years at the motor, he say, I'm by nature, and they blue loudspeaker now. Well, Kedu you be far. Yulu Kana Chabaga Chaba. Or keep a sleep putting Mugi put the Yabanayo. Big man, Nanata Suno December, one go give through the boat to Janayon deal with the piano. There go then did. Umogi and I be a diano drew rice na. On your one and I might see, mother be fed him one day. Anya Mark or Cachalacha. You need right there, be announced. Nature, they say, mother near condition. Can you actually save you can add the condition there? If I brought to save you, you would have a condition attached. Bully woman is even Chinka Bonechi, oh yeah, Matthias in I say, I know I want some of my the next. Who went on a one with problem. Oh, your menana, Mana, Nusubuka, you are not go, Nusubuka, Abialonia. Oh, if only your men are not gone off. Oh, that's the Abia Chacha. Oh, why I know? Even neighbor be more yourself, he got what you off man. Mwada, na yochuku, Yado, Yapoponaka, Agua Gidie, Yazo Onyan. Agua na yochuku, Epoponaka, Mwada, Wanarem. Epoponaka, Mwada, Wanarem, Mago, Diquam. Only really na yochuku near Mwada, Wagwada, Tafia. Mwada Nawa, Chukwepo Kiva, Diego, has depending on me, no Kevechuku game. A design look here. So I want go, Gabia. Yakaiji will no give a new boy, Yakaiji will no get a boy, Yakaiji will no get to bed go. Makanago, the no so. If I don't know that never go to a never okay, got to get in the Pagan one away. You took a never win. The Pakin and you in the Pakin as home. The Pakan would take a rent. The Paco was in it really need to grow. I want school fees well. Ada call him what I call it. So you need the to make God. You need don't worry, God shall provide. God shall provide. I go, but I don't know. I say, God will provide a better. God, I give provide. Ego go no kiana kasi. I say, you want to ego instead of kind busy and a better. God, they provide. God, no kia. Say, don't didn't have a lumber upon me. Could they win? Well, no, what do you provide?
ihe niile okeneke ihe niile ekele n'ụwa dị mma anyị mere accept. Ebe ọ bụ na enwere loopholes, we have to work on that. Onye Igbo ada afụsi isi wee sị na onwere okwukwe. Ebe ọ bụ na efuru ndị mmadụ ga-setụlọ gaa n'obodo anwa ndị anwa ifi na onwere ifefe anwa gaa nene ka ifu na onwere ebe enwe fastland fa arapụrụ ya wee bịa ebe a ife ojide ona na fa nwere buru ụzọ send ya out ndị melụ soil science fa bịa na that place nene ma ebe ọ dị mma ebe ọ ga-emere anyị nri ọ bụrụ na o nwee emenwu nri fa nwee move until enweta somewhere ya kpatara na ị na-atravel na Igbo o nwee ebe ị ga-apụta ọ bụ ụzọ ime ọfịa mmadụ ebiri ya nwee ebe ị ga-erue mmadụ ebiri. Ndị a dị vast knowledge. Ife ọbụla abụrụ Chukwu mee nya faji aka femia ife dị iche ndị ahụ efu ma iferi nne ife ọbụla gbasara anyị dị very unique ya ka anyị jikpụrụ ndị Igbo ndị Yoruba ọnọdụ ugo adịrị egbe mma Awụsa etu a ka ọ dị ebe ọbụla anyị jee ha na-eme anyị anya ọkụ. Nenekene Naijiria niile a nenekene ya kedu ndị bitere ebe ka mma ugwu Awụsa cha anyị kpọfuo ijiji bịa n'elu ọsọ ekpekpeta ebe niile karịsịa onye sugestiri ndị a nọ n'ebe jee nọrọ n'ọwụwa anyanwụ gafekwara na mgbe ọ bara uru ruo nke na-enye nsogbu ọ gafee na ndị Awụsa si ebe a baa nke Yoruba n'ebe anyị nọ ndị ọwụwa anyanwụ nke gosiri ụkọ bụ ndị a ga-akụziri ihu ka ọ ya na-akụziri ndị a ihe dị iche bụ na edi oji fanwa adị ọcha ana ọcha afa dị na ndị a na-emeghị n'anya iji ekweta ya ka nkọwa alụghị ndị anyị na-ene anya fadro stebụl oyi tụọ fanwa na-eme ka fa si acha kọlọf echenji achaba white onwe mgbe oyi ya ya elu ọcha blue iwe wee ya na ị na-elekọrị ya ka ọ dị ochenjie ọ dị ka kamelion iwe nwere iwe chaa ya ezigbo ọla na ọghọ ọbara red. Ndị enweghị isi ihe abụ ụgbọ agwọ na-amịgharị na-achọ onye a ga-aghọli ya bịa sị na ọchịchi ha ịna-ege onye ahụ machi asa eze akụ ị na-ewe echi ka ọnwụnwe ilokọ ya anwụ mmadụ na-aya arụ ayasịkwa agbakere arụ adụrọ firewood o nwere ife eji na-arụ anya otu ọnọ kịta ọrụ a na-arụ ịrụ ọrụ izu ike o nwere ife anyị nwesị na-adọrọsị Igbo na o nwere ife dị iche na nri esi na nkụ na nri esi na gas ịnwa fanwa ji nkụ eme nri chenafa nwere sens ndị agadi anyị fụ nọsịrị 120 130 150 jee nene na fa na-anya ọkụ onwe oge ọ na-eru efe eje were azụ badebe n'ọkụ na-anya ọkụ esonye nkụ fa na-anya ọkụ direct onye bụ ọkụ anyasịa ọ dị oke jee nene ndị a fa na-agba anọkọta afa gbara ụkwụ nkịtị na-azụ ụkwụ n'ala ịnwa ezodo aja ọkpa ịnwa na onwere ihe ọ na-ewepụ n'arụ mmadụ elektromagnetik ngwongwo na ngwongwo niile saturate godogo n'arụ ebe a ka esi eme absorb aja na-eme absorb ihe niile anyị dịkwa oke na mmadụ ndị ahụ ma ọ distance karịa gị nwa mana onye ọcha ji aghọrọ ya gị nwa na-achọgodu ka waịpụ ụnụ ka ụnụ pụọ etinye ego n'ụlọ na ịmụ amụkarị na ịbụ ịnụ anụ gị divọs ihe ọzọ anyị emekịta bụ enyebe ụmụ nwaanyị anyị ọgwụ fa ya na-atụzi ime ha mere ya n'obodo dị iche iche n'Afrịka. Kedu ka esi nwee ndị ọcha na Algeria taa? Kedu ka esi nwee ndị ọcha na Morocco? Kedu ka esi nwee ndị ọcha na Egypt mụ na gị ma nọ ndị ojii nekwa South Africa ndị ọcha ka ha nọ na dia India na China ije Argentina na onwezi onye ojii ga-afụ ije na Brazil ndị ojii anọghọzi much ije ndị India ndị ọcha ewegara na ndị ojii anọghọzi ya ebe ọ bụla ndị ojii na a na-ezokwu achọghọ ka ị na-afụ ya mana muvi ha ma ihe ọbụla ada emekata advat tii ya ị kwesịrị ịma na achọrọ ka waịpụ ọgụ ya ka eji buru ụzọ na-awaịpụ ife a na-akpọ self knowledge of oneself. Ya kpatara mụ na gị na asụsụ mụ na gị ka a na-akpọzi vernacular.
mana asụsụ ndị English bụ ya bụ n'ime nwa wee uche ụwa ị chọrọ ka nwanne gị nwụọ onye ọcha ndụ ọ ga-aja take over mana ọ bụrụ onye asị ya nwụọ nwụọ chi ọbụla mmadụ na-akpọrị bụ ike esiriri ya na chi ahụ ọ dịghị ọrụ gị na ya ifesa ọgwụ gbaa Amadioha elu gbaa Amadioha na nna m na ga-ejiri afịa ịkọsịrị na-akọ izu ike anyị emebe ya anyị na-eme ọ bụghị ya ka m ga-ejikwa ichirute Amadioha si ike ya jee ọgụ ofe ilo na-abalị abalị o jekwali onye afim ọrụ arụ mmadụ na-ayarịbu ayarị ma ọ bụrụ na God ga na-anọkọta na-apịa ka ifịa ị na-eme ya machi onwebụ onye fụrụ ya anụ onwebụ ihe o mere asị na ihe a ka o mere flood na-adịba from time to time o si from the ecosystem mgbe ụfọdụ ihe niile aga ire na-enwe tsunami nwee ihe dị iche iche typhoon na-eme earthquake na-eme o nwere ihe na-ada eme so ihe a na-eme na-egbusi ndị mmadụ ọ bụrụ na ọgọdụ ga akele ịfụrụ na aka ọ na-ezu oke na ọ mara ihe oke ka ego si kechasị na ọdịmma ya eji a na-enwe typhoon a na-enwe earthquake a na-enwe ihe ndị a niile si na ihe o kere dị mma ama nwere aghọtana ka ọnọmatị ọ bụ na ọnọmatị na otu osike ya na ọ ga-adị ọnọma na ndị mmadụ ga na-anwụsị ka ọnwụ mmadụ na-atị ya ụtọ ka o dizaịn na ka ọ ya bụ ogbusisi ndị mmadụ ka ọ ṅụọ ọbara maka afụrụ m na ya bụ God na-ala ike ọbara wee ọ na-egbu yaga yaga ọ na-enye chansị jos na ndị mmadụ nupụrụ isi ka o ji wee were mmiri gbagbuo ụwa niile according to ihe idere ọ na ọmagbu ya na mmadụ ga-emehie emehie so ọma jos debe ya ka ọ malụzie ama ya bụ na ọ marụnụ ọ bụ na ọ maalụ so o gosi na ọgwụ ụmụ nwa na-akọ na ya maalụ meanwhile afụba na ebe o kwuru ihe niile anyị na-akọ ọ bụ ihe onye ọcha gwara anyị ke ka o si wee dee oke ihe onye ọcha gwuru bụ eziokwu God nke a na-abụ oje n'obodo ọzọ afa nka mgbe ndị Arab famara ya nke fama bụ nke a na-akpọ ala aha na-arụrụ ha ọrụ ije ndị ọzọ afọ ọzọ zasịa ọ bụrụ na ndị obodo dị iche iche a nwere afa nke ha na-akpọ nke ha kee nke bụ onye Afrịka na-akpọ nke ịbụ onye Igbo kee nke kpọrọ nke ka ọ na-abụ eruo obego nnọọ translate bịa ndị ọzọ translatiri nke ha you need to translate afa chigo nwa ka ị na-translate ya wee translate ya wee ka anụ mara na ọnya nwa ka ị na-ekwu o kwesịrị inwe afa na bego ka ọ bụ ya kele asụsụ o kechaziri asụsụ bụ hapụ ikenye afọ ya na-akpụ ya so ọ bụrụ na asụsụ anyị na-afọ ya bụ Chukwu ka ife anyị na-akpọrọ ya God ka anyị kpọmana ya Chukwu ahụ bụ afịa ọ ya kpọmazie Chukwu ahụ iwe kwuo na Chukwu mụtara nwa iwe kọwara anyị ọfụma Chukwu nke ahụ anyị ma bụ na ọ mụtara nwa anyị ga-ama afa nwunye oluo nke maka na ọ ya debe otu o si debe anyị bụ na tutu ị na-amụ nwa ị ga-enwe partner na nwaanyị ka nwa si ya pụta a na-ege ya karịrị ya ị ga-alarịrị ya bifo atụrụ ime ọ bụ otu ọkọwa dị akụkọ ọfụma ọkọwa gị ọfụma ewuru okwute tugbuo ya nke aha ga ọbịa ka o mechuo afọ ezinụlọ mana ịchọ ịkọwara anyị ya ịkọbazie kpọba afa na-abụrụ afa anyị kọba akụkọ na-abụrụ akụkọ anyị ebube kọbazi ihe na-akọ chi aha abụrụ nke m kwesịrị ịda anụ asụsụ m nke m ji enwerịrị afa mụ na ya ji ya connect kọwaa etu anyị si eme iti nke ahụ ndị nna anyị kụziri anyị bụ Chukwu ahụ ha kwuru na ọ bụ mmadụ so ihe akọwatara ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ndị nke a na-agwaghị na God nke ha bụ nwoke he bụ nwoke anọ nwee throne nwee kingdom ihe anụnwa anyị ga-enene ya ọfụma kingdom nke a bụ nke dị ebe onye nọkọta ọsị and God spoke to me ka asụsụ ọ gwara gị ya ka we speak to you ka asụsụ ọ na-asụ ka anyị ghọta God na-ekwu okwu
mgbe ahụ God bịara speak to you kedu asụsụ gị na asụrụ? The language of the gods, Igbo gods. Kesan language ahụ sụrụ ese na ọkara awenye gị bik ya edenwu ihe a ka anyị kụziere ya ndị ọzọ. Thou shalt not kill. Ide ya mmadụ 100 bịa ha ya agụta ya. Nke a God ahụ sụrụ bụ sọgụ na anụ ndeelu na anyị anụ daa akwụkwọ publish enya azụ onye gịnị a na-akpa nkata nọ na anụ video deelu anyị etu a ka anyị kụziere ụmụ anyị sentri pokorika nabanabachidaba deelu anyị ya each one idenụ ka anyị malife omeilu agụ ana anya publish ụwa niile ego nya sitapaka n'osita wachata cha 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 ire dia na oke na anụ asụsụ a ịkọwa anya ọ bụrụ na ụdị ya enweghị isi na ọ dị possible then ihe na-akọ jazz. You are talking cack, you are talking shit, man. Nke ya bụ ịgwa mana anyị na-akọwa na ọmụnwa bụ the oldest race n'ụwa niile. Ọ bụ na mbụ oldest stay na-abụ mpụta ụwa niile ama na ndị ebe ọ bụla ntiri aka ihe dị iche n'anya ka ezi gosiri ụka na mụ na Chukwu adịghọ na mma wee ruo mbosi unu bidoro mebe exist onye ọcha ka edi century o bidoro mebe exist. A na-nchuzu ugbo ebe bụ na ntinye ji na ana tinye adụ tinye ede opuo kedu ana ya nwa na-akọ nke ọmakọ nne m ebe ka obi one ka ha dị ebe ka ha si pụta na-ele ọfụma ị na-ewu ichi Matias ka ọ nwụọ etu isi ekpere ekpere ka ọ nwụọ isi one akpa ekpere poverty na ndụ nwanne ya aka Elon Musk na ndị abịa kpatọba gị isi na religion jide sayensị abụghị egwu ihe na-esere gị na Matias bụ nọọsụ bụ nọọsụ sayensị na gị hapụ religion. Mụnwa na-agwakwa gị na gị hapụ religion. Busy your mind with ife bara uru. Obere nwa dị na years na tụtụrụ microphone na-ebitu gị aka n'isi obere nwa si na anointing ịmazi onye bụ ya ka obere nwa taa ya ejijide oke ya aka n'isi si na etelivia nwezi morals obodo aghasana nwaanyị akpụrọta were microphone nwaanyị ọbụla na-agba n'ike nwaanyị ọbụla na-agba n'ike were pad sechisie ya yiri akwa mapụta bụrụ microphone si m na ọya na-akụziri m ụzọ na God chuzuru ya ụbọchị God chuzuru gị ha aka akwụ n'ala ya akwụọ n'ala ya ụmụ agbọghọbịa ma ndị nne nwaanyị niile nọ na vileji ya tụsịtanụ akwụọ na anaghị ka ọ were aka ya chuzuo emeghị ya na Israel before chuzuo king first king of Israel bụ Saul echuzu family niile kpọpụtara ndị nke ha na-aga ya family by family ka ha si dị ya n'akwụkwọ tutu o chuzuo Saul ebe Saul a nọkwa ebe a na-echuzu mgbe e mechara nye egote wesị nọ nka so nke nwa ụbọchị echuzuru gị kpọọ ọkpụkpọ oku ebe ka a kpọrọ na ọ na-efield ka ị pụtara ka ebe a mere elekshọn a ka esi kọndọkt ya ọ bụrụ gị nwa ka o chuzu ka onye gbazukwe na-afịawo ndị ọmapụta ọ si na-echuzu gị ya na-akpọ gị ọkpụkpọ n'ijire Bible school o mere gị dị qualified n'ijire Bible school o mere gị dị qualified ihe o jide oke dị qualified bụ na ka a si design the system onye ọcha tiri ya na akwụkwọ a ga-abụ ya ọgaịdị ya manual mgbe a na-ede edekwa n'ihe ede mgbe agha de nwere akwụkwọ na biki enweghị alfabet kedu ihe eji wee desi anya mgbe ahụ onye edere ya ngịnị mere na mgbe a na-ede ya na ọbịa ede ya na nke olu ka okwu ya hapụ ifu efu maka ịma na mgbagha mmiri a na-eju iko ịgbajuo one glass kịta wee welite glass of water gbaa ya na another glass werekwa nke ahụ gbanyekwa na another si onye a na-atọ dị onwe oge oyi eruo onwe ejuzi eju ya ka eji si na mgbagha mmiri adị eju iko
mgbe a na-translate or no draw certain na na-lose some words, a na-lose some original meaning. So ke is the show na nke eji no ya bụ the best. Ndị ahụ ewepụsịrị ewepụ ọ na-enwe anụ ihe ewepụsịrị bụ nke contradictory nke onye apakeji ego na-abụ ego eti iwu nọ nke a ka ị ga na-agụsi destroy ya ndị ọzọ ifugo na nke a bụrụ the original. Ọ bụ God ga create this planet Earth, ka God create Mars, ka nke create Saturn, ka nke create Uranus, ka nke create Plato, ka nke create Jupiter na ndị otie arịsị iche iche nke bio create planet nke ka ihe bụ na Bible akọrọ gị about other planets ka ọ na-ekwesị ịma ihe na-eme dị ya. Kedu ndị bụ the sons of God agwaghị na Genesis ọ dị Anunnakis ka ndị ha bụ ebe ka akọdebere their story na ha nọzi ka ịbata na emesi fụkwa giants on the earth. Nwere akụkọ na-adị enwe isi nakọta nnọọ na-agbawọ n'ihe na-agbarụ afa niile akpọrọ kpọchalụ gị na-enwere nje Gabriel, nje Uriel, nje Michael, nje nka nje niile abụcha nku. Kedu ihe ha ji nku eme? Ka ị bụ angel bụrụ spirit, ka ihe ka ji nku eme? Spirit nke na-ebu nku nke a bụ nke gịnị nke ị ga-eji wee gbarata n'ụwa. So ọ dịrị ọrụ possible ịbịa weta atụ nku mgbe gịnwa na-eje ụka agba na sensi gị ajụbaghị ajụjụ. Kedu ihe njelu ji n'idi nku o ji efe efe? Maka ije na sensi gị na ihe ọ bụla esechala ugbo ka eti ya nku stii nyekwa ya sọdụ. Ị na-ajụ ndị a na-ebugharị sọdụ a ogosi na udo adịrọ na saịdị ahụ ebe a na-abịa n'igbo je wee gbakịta jee mụba karat na ndị otie ninja ka ị ga-ahụ maka ije anya agụ a ga-eji mma agụpụta anya gị akpaba gị ya n'aka na-eje eluigwe. Matias agwago na egbo ode ha eluigwe adịrọ mụnwa na-agbakwa gị na o nwere ebe a na-agba eluigwe. N'idi ya isogbu ogbo gị ga-eje eluigwe abịa ọga ị na ụbọchị abalị adọ na ị ga-abịa ebe bịa ụwa. Ọ dịghị ka emere meeting somewhere ka ị bịa ụwa. Ị nọ na meeting ha ị na-regret ihe iji bịa ụwa. Ọ bụrụ na ị na-regret ị ka anwụgo okwu ha ma ị na-regret ị na ebe a na ịma ka isi bịa ka ezi ka ihe o si abụra gị ebe ị na-eje mana nke ị nọ na ya ịnọchara ka e ka isi dị shọ na ebe a bụ eluigwe ahụ edebere iwe nwegasịa some things na-achọ ka ọ prevent ya from ibi comfortably n'eluigwe ị nọ. Ị kwesịrị iju onwe gị ka isi dị shọ na ife abụrụ eluigwe ahụ. Agaghị na-atụ n'aka na ya baa na plen jee ya nothing. Ọ bụ na ọ dị Elon Musk anya ha na ebe a ya na Trump a na-akọchi taa atọ ezi eji eluzuo billions of dollars sponsor election. Ụmụ ihe gị na na-akụ ebe ọ ka aba ego n'obiwe dị anya jebe ebe ị na n'anya ajụọ gị si na-enwere nke mbụ nwee nke abụọ nwee tọọdụ gịnị na-achụgharị ya? Ihe ọ gwara anyị na ya creatri heaven and earth. Amasị amụ mgbe ọ create second na third so nke nwe na-eje ụka nwe ya and ị nwere proof ngịnị chụpụrụ ya na first okay jiri ahụ iru ya God ga nwere problem I swear. I am landlord, I am wicked landlord. Ya na-achụgharị ọ nwara ụmụ ite ya enye ya efe nwa gọwa na adịghị na-ekwu na ka ikwu eziokwu chere ka ikwu eziokwu otu ihe nọ na Naịjirịa na ihe niile ife esigo na Naịjirịa ma hachi ekọnọmi o ma ndị riri ego ma police brutality o ma ihe niile ọ bụ God adị ka mmadụ pụta echi wasị gị ya God bụ eziokwu ihe gịrị ya eje mba jes ka anyị gwe nwa eziokwu anụ m eme nkọghiri ihe nna ajụ kwuo eziokwu ọ bụ efu ya n'ụzọ ọ bụ eziokwu na ọya bụ God nwanne m ọya n'ije
ka ị ga-ama na Hitler bụ sent o gburu nke King Leopold of Belgium gburu. Ị ga-adọkọ ihe adọ ya ma adị mma onwe newspaper ga-ebi Chiwo. Thank you for that cap. Ọra mba nọkọta nnọọ ha na-aṅụrị onwe chigo onwe eziokwu ya ajụ ya ka njọ bifo nna ha gị ọp mana ọ bụ na etu a nna awa na ị ga-ejisi ike share this video ụwa niile ga-anụ stori anyị anaghị ebido gị ya bụ na ya ebido gị anyị ga-ebido lecture video na wedịrị gaba ị ga-adị ready for us and ị ga-like anyị ịgba anyị afọ ọjọọ ya bara uru ya wasting time you better start liking us anyị bụ nwanne ihe dị iche bụ n'ihi na ekpe n'ihe onye ọcha ụlọọgwụ ahụ onye ọcha butere anyị nwere ụlọọgwụ bifo oburu ụlọ bute nke ya bụ na modelize ya wetasịa some equipment a na-eweta ya bụ ka nke dị ya dị n'ọdịga outdated remodernize ya ọ modernization ọ bụ anụ ya chọpụtara ya anyị na-emebu brain surgery since some time jee jụọ ese a na-egbuwa mmadụ isi ya before correct ya anya n'ala Igbo anyị na-ene anya mmadụ na-enwe accident agwepụtasị ọkpụkpụ ya sachasịa ya mechie debekwu ya were ya ekechie ya stil onye ahụ dịkwa werekwa ọbịa na aga ije surgery adịgo bone repair anyị na-eme ọ bụrụ ọkịta ọ bụrụ onye ọcha ọ mechin ka ọ lụ mechin wish na ọ lụrụ ya nye m ya free eji m ego ngote equipment a isi m na-ewepụ onye ọcha n'isi na ewepụ ya gị na-eme mgbe ọ na-anọrọ nkọ oge ọ nọrọ ba ya ga ya nwụrụ anwụ ha bịa fụ anyị nwee nri 5 rayas ndị agụụ na-agụ every family nwe ebe a na-akọ ugbo ọsọkwa ya ọnọdụ 20 billion na one village each family nwere anị nkefa a na-eke ya eke kezuo onye ọnụ ife ji nye ya aka ịrapụ isiri inwe ebe ị na-akọ ugbo na agụụ na-egbu gị na family so fọnwa bịa fụ na ndị a na-eriju afọ fụ na ndị a na-emekwa mitin rue today ebe ọ bụla ị nọkwa ịfụkwa na-enwe mitin ndị obodo ị na-eji ya ha enwuru ụdị sistem a enwe anya kwuo eziokwu nke anyị ọ dịrọ mma mmadụ amalụ nwanne amara onwe ka ọkọ si kọba ichekwu nwanne gị ọkọ wee gbata na mitin si mana ka o siri eke riri onye a ndị vileji na-ese ndị ejebe okwu gị ozugbo ha agbakọ sistem mmadụ malụ nwanne ị ga-ama nwanne gị amalụ ha fụrụ ihe ndị a niile na anyị nwere ewezawa part of us culture a na-achọ ka egbuo ya culture na-akọrọ gị akụkọ ọzọ ị na-ekwugheri onye nwe afọ n'anya wee nwụọ ọrụ nke ọ nwụchala ogene mezi ọ nwụọ na what next dịka nọkwa na-ebelieve ka evidence no evidence isi na nwere ebe nwere niri ya n'ebe hapụ ebe eniri ya jee gosi mbe nne ya ka iji ọfụ be nne ya mara ma onye ị na-ekwu onye ọbụla nwere identity one president n'Egypt si na ndị Juu ya nwa mgbe ha si ebe a pụọ na ha bụ ndị ojii mana nke a ha na-anachighatazi asị ndị ọcha na ya ma recognize ndị a jee mee research ndị a sịrị na ha bụzi Israel Juu abụọ ndị ọcha before nọ ndị ojii ka ihe meziri ndị ojii a ha ji webe ozi ya ndị ọcha uche ga-adịrị ya ebere nna eme gị amasịrị ụgbọ egwu iji nwanne gị ọnwụ na ọ jụrụ Jizọs onwe onye bụ Jizọs onweghị onye a mụrụ n'ụwa afịa bụ Jizọs stori a akọrọ na ndị akọrọ stori a n'isi ha erigo nne like virgin birth the story itresi bekwa stori Jizọs itresiri onye n'Ijipt onye akpọrọ Horus from Horus a ka esi wee kọgide akụkọ ewesịghị na-enwe nke akpọ Jesus before bụrụ Jesu mgbe leta wọd jee pụta so ọ bụrụ na si jee ka ọ dị original story ka ị mara ife bụ ISIS si ka ọ lụga akụkọ ọfụma kedu ka esi wee mụọ Horus onye bụ nna ya o nwere nna
nwee nwanne bụ Set. Papia nwere nwanne bụ Set. Jee ka ịma the original story. Ihe abụ ihe ikwesị iburu n'isi. Ikwesị ịgụ ya ka akwụkwọ niile Macmillan Press butere ebe a like day by day English course. Chi ada amụ nwa. Chi ada amụ nwa. Before ndị ọcha ji debe ihe, ndị ojii edebego ihe. So anyị enwego a written story. Ọ bụrụ na onye a na-akọ akụkọ ya bụ onye si n'Egypt ma ọ n'Africa, si kọwaa na onye Afrịka. Ịbịa sị m na Jizọs bụ onye ọcha ya dị kọrọ m mba, and Jizọs bụrụgodo onye Afrịka. Ọ ka ma enwere ike like ya lifestyle ya, ma ọ bụ na esi na ewepụ lifestyle ya ndị recognize ya na onwe ebe m na-eje site na asị. Anyị gwabụ ndị Igbo sef, mana papa anyị na onwe ya nwere mgbe o ya eruo aka ya pụọ ebe anyị nọ. Ọ ya abịazi decide gị ịbụrụgo a man of yourself. Iwoziri na-achọrọ ya achọrọ si ya ata nwere ahụfụ. So you say na be depend on someone. No, ya bụ author and finisher. Ta mechie God. Ya bụ author and finisher. Na nwere God ụmụtara ya. Ọ mụta ya na na-eme ibu God. Nke na ndị God. God setụrụ ya. Ị na-akpara n'ihu na-eri bie n'ogbo gị ọfụma ịpụta na otu chi n'ala enu aka. Ha daalụ ndị a na kene nọ macha tupu nzume ijere mba. Ihe atụ nzugbe eje n'ụlọ ụka efe gị nsensị wụọ ọgwụ mmiri. Mmiri nke anyị na-efu mana nke ha akpọda agha na mmiri. Eje rụọ ọrụ mmiri. Ọ bụrụ arụ John the Baptist na mmiri ahụ na-arụrụ ndị mmadụ ọrụ. Jizọs na-ekwu arụ ọrụ ndị mmiri na ka eji akpa mmiri ya River Jordan. Ebe a ka a nọ wee rụọ ọrụ mmiri nke ya chụbanata ajọ mmụọ. Onye akwụkwọ ya n'ugwu jee rụọ ọrụ ya ahụ asị na ojire ka ọnwa nwaanyị. Jizọs onye agwụ akpakati biko ka emesịa na ahịa kọntini leta ka njeza nwunye m.